Viewers. In today's presentation, we are going to look at numbers from 91 to 100. That is iri itoolu na otu ruo na narị. 91 iri itoolu na otu. 92 iri itoolu na abụọ. 93 iri itoolu na atọ. 94 iri itoolu na anọ. 95 iri itoolu na ise. 96 iri itoolu na isii. 97 iri itoolu na asaa. 98 iri itoolu na asatọ. 99 iri itoolu na itoolu. 100 narị. This is what we are going to learn today. Numbers from 91 to 100. In the next presentation, we are going to look at parts of the body. So I encourage everybody to share, like, and comment. Thank you very much. Ndewonu, daalụ ndị be anyị.